Welcome to Akụkọ TV. Afa m bụ Uche Igboanugo, onye nke eji Kolaman wee mata. Anyị nọ na segment nke a na-akpọ gwam gwam gwam. Ya ndị be anyị, o nwere ihe nji maka ya wee bịa n'ụbọchị nke taata, nsị ka anyị tụgharịa uche. Ndị mmadụ, everybody have the right to believe in anything. O nwere ndị believe na crocodile, some believe in crocodile, some believe in elephant, like in India. O nwere ndị na-worship elephant, nwere ndị na-worship crocodile, nwere ndị na-worship trees, nwere ndị na-worship ihe dị iche iche. And onye sịkwanụ na ya bụ atheist nwere ihe ọ na-worship. Either na ọ na-worship onwe ma ọ na na-worship technology. Ọ ga-enwe, there must be something you believe in as a human being. There must be something. And there's in this world there's a fundamental right of worship. It's a fundamental human right to have a faith in something, to worship anything. Anything you want to worship, you have the right to worship that thing, as long as you are not hurting any other person. So ihe nji maka ekwu, o nwere video mfo na mfo n'ịntanetị nchọ ka m wetara ụnụ n'ụbọchị nke taa, ebe one woman yi akwa, o yi gown wee bịa na event, ndị foto na-esie. So mgbe atọtụ gown ya, gown ya toro ezigbo ogo, as a matter of fact, o tokarịrị wedding gown. So mgbe ọ tọpụziri wedding gown ya, when she spread her gown, not wedding gown, when she spread her gown, it was the drawings of our Lord Jesus Christ we face there. So immediately the security for ya ha bido kpuchibe the thing. Ha chọrọ ka photograph ya, ha chọrọ ka anybody fear. Ha bido kpuchibe na-ekpuchi. The woman na-aba na-spread, say how you should leave my gown alone. Ha just na-ekpuchi the thing. They don't want the world to see that. When why? Ọ bụ na this beautiful woman believe in Jesus Christ, why don't you let her believe in whatever she believe in? Ajụjụ m wee bụrụ, what if ọ bụkwa nnọọ a head of I don't know, like a gothic head there, would they cover it? What if no 7 colors of rainbow there, would they cover it? What if no nwoke na nwoke na-esusu ọnụ there, would they cover it? What if no elephant there? Because some people in India believe in elephant, would they cover it? No Dalai Lama there, because some they believe in Dalai Lama, would they cover it? Why must they cover the face of Jesus Christ? Why this name Jesus Christ offend so many people? They can talk about different things. They can talk about Satan, they can talk about Ekwensu, they can talk about demons, they can talk about different things. But the moment you mention the name Jesus Christ, some people will be offended. Just like now as you are watching me, some people will be offended with this video because I mentioned Jesus Christ. And then how I mention it, because now Facebook will self censor, and we can calculate how many times you mention there. Facebook might even censor this video. So without talking too much, achọrọ m ka nyere m aka watch a video jụọ na ọ dị fair. Is it fair? Why can't the world let her worship whatever she wants to worship? Why can't they allow her to believe in whatever she wants to believe? Okay, watch the video. Unu afụgonu ịfụ ka asị wee na-try na cover the picture because of onye sere ebe ahụ. Efuge. So, but I encourage this woman's faith. She's young, she's beautiful, and she has a very strong faith. For someone to do something like that, you have to have a God. And you see how she fought for her faith, you know. But the world doesn't want to see it, and I don't know why. That thing, people, the whole world did against when something did there. Because obuna Jesus Christ abro mean anything, maybe not fake prophet there in the olden days, and they spread it. Some people will be laughing by now. Some people will even let you draw it in their car, draw it anywhere. They will be making a joke out of it. But you see that the world is still fighting to cover his light, his truth, his gospel. You got to go. So if you want to offend the public, just display Jesus Christ. But you might display people will laugh and smile at you. You might display, you might display any kind of ugly pictures of anything, demons. If the whole world is fighting for one person or fighting for one name, something, there's something in that name. I believe. And in where right you believe, if you believe. In where right it's a na story. For me, I have a personal experience. That's why I'm saying I believe in our Lord Jesus Christ. Forget about religion. I don't care about religion. I don't care about what happened in the religion in the 2,000 years. But I believe in Jesus Christ because of my personal conviction. And then I'm right to believe in that. Amami believe. Amami, if you probably believe, you have the right to believe on it. If you want to believe in darkness, you have the right. Enjoy it. All towards the end, I am Malozie and Kebezuku and Kebasi. When they say there is no heaven, there is heaven. I have experienced it. First, people will rather believe in hell than heaven. If you talk about heaven, I say it doesn't exist. But if you talk about hell, they will have a second thought. You talk about darkness, I say yes, we believe in darkness. But people don't believe in the light. This world, this world is balanced with the yin yang. There's a balance in this world. There's day and night. There's evil. There's goodness. You know, there's black, there's white. So if there's a hell, there must be a heaven. But people will rather believe in the darkness than believing in the light. And the light is heaven. So I am highly convinced. If you're not commenting, video nonsense argument. Nature make your own video. Don't come to my my comment and talk rubbish. I will block you because I won't have time for that. It's my own conviction. You know, your own conviction, believe in it. Don't attack other people's faith, you know. So ọ ihe m chọrọ iweta n'ụbọchị nke tata. Aha m bụ Kolaman, and anyị nọ na Akụkọ TV na section a na-agwa gwam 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 okwu ka m pụtakwa. Gwa m okwu, gwa m unu ka nụnụ. Gwa m okwu, gwa m okwu.